Na-ege ntị, anyị ka nọ n'asụsụ Igbo. N'ụbọchị taata, anyị ga-eleba anya na akara ụda nsụda. Akara ụda nsụda, chetakwa na akara eji ezipụta ya bụ akara mere pam dara ana, dị na dịka ihe dị n'ana ya, akara a na-akpọ akara uhie. Ụda eji ezipụta ya bụ re re. Ọ bụ akara a na-akanye n'okwu ndị ahụ na-adịghị elu mgbe a na-akpọpụta ya, ha adịghịkwa ala mgbe a na-akpọpụta ya. Okwu ndị na-adịghị elu ma ọ bụ dị ala, ọ nọ n'agbata ụda elu na ụda ala mgbe a na-akpọpụta ha, ọ bụ n'okwu ndị a ka a na-akanye akara ụda nsụda. Mana otu ahụ ụda elu ma ọ bụ ụda ala si ebido okwu, ụda nsụda agaghị ebido okwu otu ahụ. Ihe nwere ike ịbịa tupu ụda nsụda abịa bụ gịnị? Ụda elu. Ụda ala nwekwara ike bịa, mana ị ga-ahụlili ụda elu tupu ị wee nweta gịnị? Ụda nsụda. Okwu ndị a bụ okwu ndị nwere ụda nsụda, ya ụda elu, ụda nsụda. Anyị enwela ụda nsụda, ụda nsụda, anyị ga-enwerịrị ụda elu. Ha bụ gịnị? Chetakwa, nke a bụ ndị nwere nkeji okwu abụọ. Ha bụ ego, mire, agụ, mire, igwe, mire, eze, mire, ide, mire, ohi, mire, ego, mire, agụ, mire, igwe, mire, eze, mire, ide, mire, ohi, mire. I nee anya, ị hụ na ihe ọ na-agụ bụ gịnị? Mire, mire, mire. Ihe niile a bụ gịnị? Otu ihe ka a bụ. I nee anya, ị hụ na ha ncha nwere mi ga-ebidoriri ya tupu re ewee bịa. Anyị ga-akwụsị ebe a. Sonyere anyị n'oge ọzọ. Ndewonu.